Jesus. Idiomimi. Idikwaituna. Ikarira chitamadwe. Odiane dikagi. Idiomimi. Jesus. Idiomimi ni momimi. Idikwaituna. Ikariri ade madu nabi. Ima kwari madu gamachi. Idi mimi ni momimi. Idi kwa itunanya. Wagonya na kwagi gama. Wagonya na dozi kuza chukwama. Hai, idi mimi ni momimi. Idi kwa itunanya. A woman that served God with all passion. A woman that was so passionate about the family and gave the children a very good platform in godliness. A woman that never forgot the tenets of God. I salute your courage in the Lord. Ezinne. Isi mu kwazi ku munne nenu musini ngweje na mbe kwa muna mbe oza sini ndi na ezu ike nye ina nwa mbe kwa muna mu kwala nne di mu mbe na abia mesazi ya kide kije mego mgbali okwu ife igbala mati obi igbala mu ni na abia kije mego na afọ ofu mbo ọba obuzie ni na nwa eziokwu Kwabasi ego na luo na nwa eziokwu na Mwekene diri joba Chineke nkusi na nke ndị agha onye gọziri ọrụ a ụmụ machi ngozi ka somi na Ezeonu onye ekene Chineke n'isi Chukwu n'ihi na mgbe egosiri onye aka na ndụ ọrụ a ka wepụ ya Chineke wee jụ o wee dobe ya o wee nọgide wee jezuo ozie ekene diri joba n'aha Jizọs onye nwanyị na-agọzie na n'udo n'afa Jizọs Kraịst bụ onye nwanyị
Because once you respect the text, okay, they talk and I tell the crowd, go see a day, it's no one more. Ezinne, and Afam Chukwuma. People can look for the way Ezinne now. Mommy, I follow the time. They will fill away, and then in an hour of each teacher. I know no. Maka na omo ni gabo sile no we da na para ngola mana kwa mali fo ke kuna ni fo kwala omo bo e mala be de ke man ni ho ka de belo ngem tata bo was say mama it can be yours or me. I say mama no. Ina ni ga fo no me na enwa ngore maka na mama ngoro de ko no tu ke kusi mama wasi ke tata e panelo mama ni ki bazo ari do la wele de ya pass ode no Ezinne wa nyo kukwe ai kedeli ai sikeno na kurbei kai ba ko kai de tu ja ka na re sia na putan na ipo na de me no wasi ke da mi ke ka ko ma no. Vamos para su grupo en la
The highway board. I will need press. I will have a name. I can do my name also with the little one if I have a little call amen. All I did here the walk on. Get a man I should have. Oh, one day we don't tell the Danny Moon, okay, whatever we may have that. Cochico, go away. I know now, but over and talk a 30 to 45 minutes. No, I don't know the money if I can send Mugabana so bad. Namina is that. I feel my mother. You close this side and then open only that side. I never met you in Kent. Sister Bible, Tia can you? No, I am just that in the I'm worshiping now. Is it on my family? Now, Mama, I will go for the photo with the reality. And you go for I never saw over and I would have given the body already. I have to use one. Yeah, thank you. Iko omuno pamoja ni uno iko kaina batandia so aitolo kaina batana ogola ono anyway ogola wemu anya tolo la kagane nyacho kama ito ika baba hapa makanana mbili goso ube anya mbili mbeke usude ube nabo abule na panye aina ega fo ni yombi omuwana na mano makana omo kare mado omo ni na banye nani fika chitara ibe ho kinge bele kinde ni rusu kinge bele kinde me ina be na pota makana eva ro ibe diego ibe chana me matroga hello. Sorry. Kukuna ni baba. Hebu sana. Dika omonna na injoni sikoni muno kwena kota omwe grupu abona toyenga fo mama ali bazo America imalo ko de recognize because if I remember before na people them ana tro de ko na no so wimba e ba pre ba na tona yes I am like say they got a very good got a discipline but ede de manya we chokoda na umunde mamandila holono na ndila holeba umwani mulo na kodo gaje fuma mani baso era gaje fuma na hamai ami baso
ọ bụ na ha dị mkpọrọ ahụ ka ịmala ozugbo obodo oge akpọrọgo obodo oge kwara gị ije because ya bụrụ na onye nsọ nwa ịhụ mmadụ ya amaghị na ụdị ma na mgbe ọ na-aga mgba ndị vidio karịa because I'm full of them. Don't make it high out of that. Only guy. Yes. One of them, there you white. I'm not saying I'm going. There you white. Hey, I don't want mana. Hey. Ugura. Oh, what to happen? Because I'm going to road. All the most you get. And the next of all, what are the last of them? When we go to I can Ezinne Ngozi Mother Makaranta Zagadibe Hude. Only Mama on a church. That's what I see on a church. I don't know what goes, I don't know too much. I'm on a holy child. I'm on Gosoma Emosi. What do you do tomorrow at church? Oh, there's so. Okay, you think I see him? I can't be okay. You got what I am. I'm floating gossip. I'm floating the Gala. Still never encourage you so you can handle. I'm floating gossip. I'm floating the Gala. Still never encourage. I didn't even know who would never want. Over the window. I'm floating the solution and Amen. I'm floating the solution and Amen. I'm floating the solution and Amen. When I get so Christ on your belly, yes, me baby, oh, when I get so Christ on your belly, yes, me baby, oh, when I get so Christ on your belly, yes, me baby, oh, when Amen. Then you come at night. When I saw my bonnet, and that was in if I remember, I bought now with your boy, and all look for the can. I go to talk for apple. Okay. Coming. Philomena Ngozi Philomena Ezinne Ngozi Philomena Chukwuma
oge ọmụmụ n'ụbọchị ndị a. Ihe anyị na-asị bụ gị onye nyere ohere wee jụọ ozi na ekele n'afọ Jizọs maka si ezinụlọ ụmụ onye nwe anyị n'eluigwe n'aha gị dị nsọ ka alaeze gị bịa ebe ihe na-achọ dịka esi eme ya n'eluigwe emekwa ya otu a n'ụwa nye anyị nri taa nke ga-ezu ụbọchị taa ọ ghara ihe ọjọọ niile anyị mere ụtọ anyị na-azụba anyị mere anyị ihe ọjọọ edubara anyị n'ime ọnwụnwa adọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto onye niile mgbe niile. Onye nwe biko were ekpere anyị. Ka nnabata ụmụnne mama biko mọmị daddy. Okay, Thank you very much. DJ bring it down. This is the arrival of ụmụnne mama ni from Umudi Ejina Ezeonu Ezeonu family. This is engineer it's going to the former Archbishop of the province of Niger, most Reverend Prof. G.I.M. Babala, all the from Nnewi, more than not. It's not after one last year now. Thank you very much. onye nke nọ n'ụlọ ọnwụ n'oge awa a na-akwado ime mmemme akwamozu anyị na-arịọ ebele gị n'isi nke na-ata mkpụrụ obi ya na alaeze gị nye ezumike ebe ka obi nwere ihe ka mkpụrụ obi ndị na-ekwe ọnụ gara afa Goodbye, my sister.
ọchịchị kwere chi ọbụbọ dị so Chukwu pụrụ ịzọpụta ọ bụ ezi enyi na-atụkwasị azụ ndụ kwere ma gbalịbọ ọchịchị mụọ mama ịma na ọtata ka ọ ga-anapụtebekwa gị. Anyị ekele gị n'ihi na n'ọnọdụ ọbụla isi anyị na-enye gị ekele, nara ekele n'ihi ikwesị ntụkwasị obi gị nke pụtara ife ọbụla na ezinụlọ nke iji chọọ ya mma. Anyị na-ekele gị na site na ntọala nke ụwa ka a kara aka na taa na anyị ga-agbakọ n'ebe a. Anyị arịọ Chineke ka ọgbakọ anyị gbakọrọ taa n'ije ozi nke taa bụrụ site na ntụziaka nke mmụọ nsọ gị. Onye nwe anyị na-ala ije ozi niile nke ọchịchịrị n'iyi n'afa Jizọs. Onye ọbụla bụ onye iro ga-ezite dịka onye ndu nke ọchịchịrị, ha ga-abụ ndị a ga-emenye ifere n'iru. Onye nwe anyị ga-egosi nnọnyere gị na ọpụrụ iche na ezinụlọ a, ma mgbe anyị ga-agaba n'ụlọ ụka, ma mgbe ndị mmadụ ga na-abịa na-apụ. Onye nwe anyị, mmụọ nsọ gị ga-achị, ọkụ gị ga-erepịa ije ozi niile nke ọchịchịrị. N'ikpeazụ, akụkọ ọgba ama ka a ga-eji chịkọta ije ozi nke taa. Nara ekele Chineke dịka ị na-ewere ọnọdụ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị. Maka uru gị nwanyị bụ onye nyere anyị dịka onyinye n'ọgba, onye bụ nnukwu ihe nlereanya wee nye ọtụtụ ndị mmadụ ihe gbasara ụkpụrụ nke ozi ọma Jizọs Kraịst. Daalụ maka ndụ ya, daalụ maka impact iji wee mee in the body of Christ mgbe ọ nọ na ndụ a. Daalụ maka na ikwere ọbara nwa gị Jizọs Kraịst n'ime ndụ ya. Daalụ maka na o ji ndụ ya wee gosipụta ihe nke ozi ọma gị. Daalụ maka na n'ezie iji bịakwara ngwa ọrụ wee zụọ ụmụ ya, ma ndị ọ mụrụ n'afọ ma ndị ọ mụrụ n'afọ, gịnị nwere ike lụ ya eso onye nwe anyị n'iji wee rụọ ọrụ gbara ọgwụgwụ na ndụ ọtụtụ ndị mmadụ. Anyị kpọkọta n'ụbọchị taa ka sị gị daalụ Chineke maka ihe niile iji olubi ya wee mee, ma karịsịa wee kwanyere ya obodo o si wee kwesị wee rafe na anyị. Wee na-ayọ gị ka take control of everything ga-eme in the course of this burial, maka a ga-eme ebe a, maka a ga-eme na chọọchị. Udo wee ka onye ọbụla ga-alaghachikwa n'udo. Wee ka at the end and at the climax of everything concerning this burial, let it just end in praise and let your name be honored. Daalụ maka na anyị mara gị dịka Chukwu onye ga-aza karịa ka anyị pụrụ ime. Ekpere anyị bụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị. Akwa iru
by 10 anyị arụ n'ụlọ ụka o tere aka. Ana m ekene mmadụ niile nọ n'ebe a n'aha Jizọs. Obere okwu m nwere ikwu bụ ekene ka m si ka m kene ụmụ mama niile. Ha try ka n'ebe ọ nọ ka m nọ wee fụ dịka otu esi eme otu anyị na ha aka nka na-emenata arụ a na-asị nwa ya nwaanyị kpọrọ ya na ọnwa ya nwaanyị ka ọ dị, mana ebe mama nọ ka mma na ụmụ nwoke na-enefere nne ha karịa ụmụ nwaanyị ụfọdụ. Ana m ewepụlụ ndị nwunye okwu si na Chineke ga-agọzi unu n'aha Jizọs. Mgbe m lere anya mama Akanwụ etego aka mgbe ọ yọrọ ọya ọ nọ na teaching hospital for 6 months, a na-ebuga a na-eje na-eme ihe niile, o wee nọcha anya ya unu wee fụ na a na-agwọrọ ọnwụ agwọ. Enwere ike ịgwọ ọya ma a na-agwọrọ ọnwụ agwọ. Ọnwụ bịara ana anyị nwere ike na-asị ewu ọ bụrụ na ọ ihe a na-ekwu n'ọnwụ niile ebe ọ na-anwụrọ mgbe ahụ welu mgbe Chineke ji chọọ ya wee kpọrọ ya. Unu atụrụ ka maka na ọ bụrụ na mmadụ na ihe na-eme n'ụwa kịta enwere ebe afọ na soshal midia na bagana ebe mmadụ na-etinye ya ife ọ galụ viral na-etinye ya ife sị ya mama wee nyụọ nsị ya wee chenjie ya akwa ya wee mee nke wee na-akụ mama ya ọgba anya ụkwụ o zuru olie nne mụrụ ya n'afọ. Mana ụmụ mama ekpọrọ ka ajụ ya daa n'ala. Ọ dị ha ka ya nọgide ọ bụ na ọ ga-eru 100 and ya luo. So ana m ekene ha ncha niile wee were ya na-agwakwa anyị onwe anyị ka anyị nere ihe dị mma anya, ịchọ ịfụ ezi omume ime ya, ka ndị nwunye nwa mara bido tata gaba na ọ bụrụ sọsọ nne gị ka ị ga na-ene anya, ị ga na-ene ma nne di gị, because o nwere ndị enweghị opportunity nwee nne di ha goro nne di ego jee n'ebe ọzọ na-eneti ya anya. Mana nke a na ọ bụghị nke ọ dịrị kwa ada ya kpọrọ ya nke a kpọrọ ya ka anyị bido taa nwụrụ ihe dị mma emere n'ezinụlọ a. Ndị nwunye nwa ya na ụmụ ya ndị nwoke na ndị nwaanyị unu atụrụ ka unu bee akwa, unu fichaa anya mmiri, unu ama ebe akwa dịka ndị na-enwere olileanya, ọbụna dịka akwụkwọ nsọ gwara anyị. N'ụbọchị taa bụ ụbọchị ọṅụ, ine anya na ine nne ya anya ọfụma ọ na-ewute gị, mana unu nere ya anya ọfụma wee zuru okele a na-ekene mmadụ ncha niile na-agbakwa anyị onwe anyị ume ka anyị nwee ike ịga n'iru ịmụrụ ihe dị mma mee ya, ka Chukwu wee gọzie anyị n'aha Jizọs. Thank you very much. Anyị ga-egosi anyị ebe a na-egote nne dị n'ahịa. Late John Zebendiro Chukwuma. Kanabata, my father, my bishop. Welcome, Papa. Thank you, my love. And my vicar, my friends, Afam Chukwuma. You are all welcome. Thank you, Mommy Nnewi. It's a privilege. Thank you, Mommy. Thank you. Kampu na ihe a na-eme taa otega anyị kwadobelie and anyị kwadobelie mgbe Ezinne dị ndụ mana ọ bụghị ụdị ya. Last Sunday ka Ezinne ka anyị kwesịrị na-eme celebration dị ihe niile efu kwesịrị ịdị maka na last Sunday ka anyị na plan 75th birthday ya. Anyị agaghị na church weta date last Sunday. Asimo on na-akwadokwa ife a jekwa Ndụbụisi Obi na ya ekwu okwu Chukwu mbọsị a maka ọ ya ka ọ ma bụ ụkọchukwu onwe onye ọzọ bụ ụkọchukwu. Njefu my Lord Bishop adabata na ya anụ ya nkọwachala ya okwe anyị na-apụlan ya mana ifuziri ụdị a na-emezie mana ya ejighị ebe akwa is that she died a happy woman.
ọtụgharịrị one day and ọ gọzigidere ụmụ ya niile wee nwụọ. David si na onweghị ihe kọrọ ya, onwekwa ife ka nwaanyị ya. She died a happy woman. Ụmụ ya niile efocha anyị ọmụnwa pekaicha be anyị ndị niile ntọcha ncha gba dimkpa, mana na dimkpa niile ahụ she had obedience of all her children till ọnwụọ. Ihe ọfụ ya na-eme Ezinne kwughana enough ọ dị ka apị bọtịn na mmaanyị ekwugo na-etu aka ọ dị mmaanyị asị gịnị na ihe ọ sịrị chikina case closed. So it was like that. Ihe o ji dị ka ana m ebe akwa nnukwu is that na among ụmụnne m niile she labored more over me. She labored too much in prayers, in training, in discipline over me. So ọ dị ka m ebe akwa nnukwu. Mgbe anyị tụrụ anya, mgbe mụ nwa personally egwutụrụ m n'ọnwụ mma m bụ mgbe my dad nwụcha 2010. Because ịmalụ mmaanyị ihe ebe akwa nnukwu, mmaanyị nọlụ 75 years is just mercy, onye Chukwu mere ebere. Because mmaanyị gwa m na o bidoro ịya ahụ na 34 years. And anyị na-eto, mụnwa na-eto na mmalụ mmaanyị na-ahụ adịghị ya. I was just growing, mmalụ ya na-ahụ adịghị ya. Onye bụ ụkwụ ya na aka ya bụ my dad. Ịmalụ marriage fa before nnụọ nwaanyị mma ife ebido na-ekpebe na-asị Chineke ka marriage ndị ka nke di na nwunye, if you know them too well. My dad bụ ụkwụ ya bụla aka ya. My dad bụ onye ada ya ahụ, ofu ahụ ọ yalụ ka o ji nwụ. Mana my mom na anyị ya, so mgbe my dad nwụcha I was like nwaanyị anyị ebunwu ife a. And ozugbo ahụ my dad nwụcha something mee bụ dịka eze samụọ wete ha aka nwunye mọmụ ha itie sịmakwa ịma na ọlọf na-eme ife ahụ egwu tobi ya ọsịnatị na nwunye dịkwa too close dị ka ọ dịghọ mma ahụ, mana egwu na-atụ ya na o nwere ike ime ya nwa. But my dad was 2010, so extra 13 years. Ihe njipụta bụ na ka m kwuo na emphatically with every assurance na Ezinne nọ n'eluigwe. Virtually mgbe my dad nwụchazi, virtually ọmụ na ya bi, ọmụ ya na-eje transfer ebe ọ bụla ezijere anyị ejebekwa. Pụta ending last year obido tọọ oje port obido tọọ baba ụmụ ya mechasị m na ya chọrọ ijefu na aha mara lụrụ na nkwere ka ya je nene ya kpeeli ya ekpere. 1 week o ji wee upon that Sunday sị m na amakwa ife mere mmapụta anyị ncha onye ọbụla we are praying mfụ na she was gasping for now mkpọpụta na corridor maka heat na-eme ọfụna ọha ọsọ esensi agba ya ọkụ ọgbanye ọkụ mgbe anyị fan face ya ahụ agbakasịgide ọsị m hey ewepụ na onye gbuo onwe ya kịta oji ọkụ mmụọ esi m na-enwe ebe a matuo end ya ife a nsị ama ngwa ya bịa ka anyị bakwazie na room ka anyị but for her ikwu ife ahụ ka m ji malụ na faith ya adịgo tampa n'ike agwụba gị maka ihe ka nke ahụ eme ya ọ na-eme ya ọsị ekwensị ịmụ ụmụ eme mụ na Chineke nọ n'ọgbụgba ndụ na 100 years ịmụ ụmụ eme because o nwere discernment ọka nkụ. So ọsị m ka ya gaa ya na-apụta ọpụọ kpọọ m gaa Sunday sị m na amakwa ife mee nsị ya mba ọsị m na ya dara ada ugbo na-abụ nke mbụ na ya mahụ na mmiri a chọrọ ịṅụ gbasara na rum ọ nọ na bama ka ya gaa mmiri ahụ mmiri ya and ahụ ya bụ ahụ a na-manage for long, o kwesịghị ịda ada ọ daa. Ọ bụrụ na amara ha ka nọ nso eje bụ ụka
ọgbata kulitie ejesi Awka ọba betrum ewu a ọsị m na ya wee dazie nke bata ncha wee mmiri ya ọsị m na mama na ya dara ife ahụ na ya kwatulie tụ ihe isi ebe ahụ mmiri si agbapụ na ike adịghị ya ibi na ya nọtere aka protestant wee bilie unlike mụ amapụ kịta ka nna si gịnị mere m ife because the normal prince yelu nkwere that day bulie na amaghị m ihe mere agwacha m nsị hapịa na ekwesị ome na worst ya na ebe o pecha ife a onwe ịnwụọ na onwe ezighị ọzọ ya eme na omegị ihe ọ ya eme ụtụtụ echi ọrụ sị m na ihe a na-egbu ya nnukwu mgbu yet obi enyeghị m ji ebulie because mụ abụ kparala m eburu m ya pụọ amaghị m ihe na-eme that period nsị ya na nsogbu adịghị that Tuesday ọ nwụrụ na-akwado ekpere otu n'abalị a na-ebiliveri ya onyanwa kpọọ m akpọ ebe to 5 maka to 5 a nyanwa ka na-echenji gị afọ na ekpere bayo discipline ya ọkpọọ m akpọ nsị nke mmanya na-akpọ mba this time mpike ọsị m na-akpebekwa m ekpere amasịkwa m ihe na-eme mgbe o kwuru ihe a obi sọ m ihe nsị ka nnata ekpere ụtụ na m na-ejekwuli mgbasa ekpere ụtụ kpọọ ama si ha tinye na moto bichi ya taa m ya Nnewi mkpọọ dọkịta ya si ya na anyị na-abịa ọsị na ọ na exam nsị arrange hospital dị na ibe ọsị m no problem ejezi ibute ya ife enwe mkpọọ ife enwe sị ya gaba mkpere ka inye aka ka unu butere m ya just butere m ya eluo mkpere ha na ya na-azọ na ọ ji ụkwụ ya gbada maka ọ bụ onye mmadụ na-emere ife ya ejiri n'ụkwụ ya gbada azọchaa ya kwete ka akwadozie ya n'azụ ife enwe kpọba m sị m ya makwa na anyị na mmata ọnụ na-atọ ọnụ ya mazi ihe na-eme nsị etinye fon na ntị mkpọba Chukwu maka several ihe ka nke ahụ emere we call God and God intervened. God has intervened in her health severally. Ọ ya ka m ji dị very certain na God chọrọ ịkpọrọ ya this time maka ihe ka nke emechaa na etinye fon na ntị mkpọrọ ya oke ọzọ ahụ ebeli ekpe mechaa sefa hapụzi ebe Nnewi na Nnewi eteka ha gaba ihe mkpọ ha niile nọ n'ihe si ya biko ya hapụ protocol ha just treat ya na mma akwụ ihe ọbụla bụ ego ha pịa na ihe akwụ ya si gaba ọsị m no problem mgbe e ji ru ihe elu ha kpọọ m si na-enenere ya na moto si na onye zipeli ya akpọrọ gị nsị ha na-asị n'ọnwa week o ji pụrụ ebe a dị ife a ha butebi ha bụrụ ebịaba na church. I went to the church si Chineke na every morning nwanyị a na-esekpu anyị na this altar ọ sị na bishọp anyị kụziri ife ya na St. Silas agbasa ha na-ekpere ụtụ ndị St. Paul niile ya mụ ya ịgbasa ha na-ekpere ụtụ ndị ọzọ na-apụ apụ ya nwa na-eje n'ọta ọ lifestyle so nsị a n'olu na mgbe onye nwe ọta ya respond so before ha buru ya bịa mkpọ some of my friends go ezu onye gaba pastor ife ihe mkpọ ha si ha bịa ka I set the atmosphere of worship. My faith was so strong that atmosphere of worship that something must have happened. I've seen God done that a couple of times under my ministry. So I understand my mother. So we are worshiping. Paul Apostle says himself. The keyboard. I sit here. We are worshiping. The atmosphere they highly tense God. Before they look I do that here. I know. You know you have encouragement. We are praying, we are worshiping. Make the end of the fellowship. If I remember, I put in a vest about our fellowship. I be over the Bible. I won't man be. So, when you pass our fellowship, my Zufa man, maka aye here and never.
I see na verse 3. Can you preach there? Because you smile in the balai. As if it's about people with the camera and they see you. On a smile, serious one. You want to have in a picture. See here, I find a busy. You are who deep with to her. It was so obvious. And where's the picture? I say, Cassia. I said, I could tell you that I'm busy emotional. I said, why? He said, anyway, glory, one year follow somewhere. On a reflect in here. Neighbor Chigatias with the wickedness on our side. For only here the couple of hours, now each time on neighbor, Kelebe smile suddenly. Sweat. I see an emotion. Smile out, where Akwaudo. Smile out, I'm not sure. She was our intercessor, and we love her so much. And I made the kikaya when we are in the to see, make you kefa. To God be the glory in Jesus. I call Jesus. Hallelujah. Amen. Jesus Christ, Amen. Isi na wage, mama nege, afọ na loge.
were Ezinne gị mere nne ọ ga-eji gị mere nwa ya were Ezinne gị mere nne were Ezinne gị mere were ya were Ezinne gị mere nne ọ ga-eji gị mere nwa ya afọ na-arụ gị gbawa nne gị isi na-awa gị gbawa nne gị were Ezinne gị mere nne ọ ga-eji gị mere nwa ya were Ezinne gị mere nne were Ezinne gị mere nne were Ezinne gị mere nne ọ ga-eji gị mere nwa ya were Ezinne gị mere nne were Ezinne gị mere nne were Ezinne gị mere nne ọ ga-eji gị mere nwa ya were Ezinne gị mere nne were Ezinne gị mere nne were Ezinne gị mere nne ọ ga-eji gị mere nwa ya Onne onne bunne Onne onne bunne Onne onne bunne Ne mama jonjo Onne onne bunne Ne Ezinne Onne bunne Ezinne kobo Ezinne Onne onne bunne Onne onne bunne Ezinne Onne onne bunne Ne mama gogo Onne onne bunne Ne Ezinne Onne bunne Mama wanye kamama Thank you very much.
obi n'ebe ọ nọ na site na amara gị ịkpọrọ ya wee nọrọ ebe ka mma. Anyị na-ayọ nwa wee taa anyị na-achọ ka tụgharịa obere uche n'ime okwu gị ka eluigwe nyere anyị oge. Mmụọ nsọ biko bịa bara ọnụ gwa anyị okwu nkasi obi ruo anyị ọdụ mma anyị aka n'ihu ma chetara anyị n'otu ụbọchị na anyị ga-adapụ ndụ a ana ọ bụ na arapụ n'ụlọ ebe a na-aga bịara anyị na Jesus Christ bụ onyenwe anyị. Amen. God bless you. Lebere mkpe ịfụ na ekpenyere nka Chineke kasị ndị ezinụlọ Chukwuma obi mana ebe jiri tinye na ebere bụ na mara na Chukwu akasị ofe obi ọrịdị and ọ bụghị n'ụlọ mgbe nwanne anyị nwoke bịara Prince Philomena ị ga-ama na onye ọbụla bụ nwa mama n'ebe a kwesịrị ịdị happy na Chineke kpọrọ ya at a time like this. Okwuchukwu na-ekwu ga-eke nsọ na ofu ga-agbado okwu na ndụ mama. Of course, ife anyị na-akpụ ya bụ Maọbụ Chukwuma. Anyị ji mara Maọbụ Chukwuma. I adopted her as my mother officially. Yeah. By far, ha ọbụwe n'ụgbọ nwanyị nọ n'ọnọga. N'ebe ndị ọzọ na-abụ nwanyị nọ n'ọrụ. Ma a bịara St. Silas, ọnụọgụgụ ụmụ okorobịa akarịa ọnụọgụgụ ụmụ nwanyị. Ụmụ okorobịa eju obodo mkpa. Si na ọ na-asị kere ka ihe a si dị pọsịbụl na gị gasị agwara ihe mebere ha bụ program ọnụ ụtụtụ na ndị mama nọcha n'ụlọ ha gbara ụmụ ha akwụkwọ. So ụmụ okorobịa enwere easy to come. And we shared a lot of things, ministerially speaking, because as the place pointed out, of a prayer warrior, of an intercessor, and of the lover of Christ. You will see the love of Christ, or the love for Christ, initially, Papa, the phone these, and I'm also, and our first, and the morning prayer, and I did. I continue. Amala. Amala, that's because Amala, wow, only Bazian. Of course, Amala, in those days, we are open and morning prayer. But I'm going to go that because you like at the moment. So I also thank God for Amala. Makano Aichano, and then if you want to, thank God for you, having a good up within that environment. When I talk, I'm so when you can notice the Mama can also, Prince. God will bless you. God will bless you. Nobody didn't like you one. If one can love for their parents, for their natural children and a family, Okajuku, Odisia, and a family, and a very immortals, the powerful immortals. God bless you, sir. It's good talk. I've been excited. This family was one family that in the Haniana from that is the phone. Hanian would be Mara Jesus, like Jesus. I thought because their mother make it very clear, their parents, I don't want to take it away from their father. You know, their parents made great investments into their lives. And again, we also, if I never had a family, one and a court, and then so one and day wrong. So they don't want to know about why. They want to know about family are one pieces. If I'm this love from God, can I carry some either they two women think one and born again, fellowship. Man, it's so close. I can't see if fellowship is going to be born again, a bit more born again, a bit more. So now we had a chat, let's see, get the man, and now they have to accept them. So, all the time when we see a family now model,
Christian values and virtues. We celebrate them and we, highlight it and we say it loud. And the family persist will now. Who to a family persist? One day, or one year. That the papa will not about that is a good amen. The Moka, anyway, I thought I'm not going to do it. This is not so. So that's the show that we're okay? So it was a photo game, but actually, they couldn't receive an but I want to believe God. Natuku na get this you na kaike. Let go no get this united. Follow for WhatsApp group of no lemon. The bono gana and the good morning. How are you? Na chat na. I always tell my family, my elder brother never. I talk from the phone now again. Which you make a press because na president of our program na church in Lagos. So he came down from Lagos opposite to the part of this burial. So now yesterday he goes to Lagos and I'm going to go na GH over but my younger brother see see that family ebe umwanga about to time. We see that family first person in the age they responsible with before the working. Open working by exception, so open working the work bad. And why you want that position in a family? What do you market? Why you want that auto is related with the matter of humility? Sir, yes, sir, yes, sir. My wife, I want to answer, yes, sir. My younger sister said, it is other answer. Don't tell me this again, answer. But the issue there is that is a mark of humility. So now, anybody lose by not the humble. I've never seen anybody lose out because we never the humble. And then we never go to the way and they never say for them. So why and I pray for everyone ever. May God grant you divine wisdom. Wisdom is the let the town build down your home. If you build down your home, you will enjoy your home. Oh, if you principle. Also, Namafa died a happy woman. She died satisfied. But I don't know when I know of them we are obedient to her. That is a mark of somebody that took time to build her house. I will say, I'm sure she will die a satisfied and a fulfilled woman. Because now is not one. We have a problem with. But the greatest, the most problematic child in our mother woman can do the worst to him. Because every time when they told me one day on a bar, that's again. Now, why did you give me this kind of song? Why did you give me this kind of song? When they listen, I don't deserve this kind of song. So, upon us, because of environment that one never said why. So the word of God was on your answer. But I'm not going to about why did God give her that song? All of that song, they are that. All of that song, I put their paragraph. Because it was not difficult. My elder brother here, when they come with never. Now I'm going to say, where mom will go back. I feel like Papa ain't that. I feel like my that. Because all my from water. We don't like a woman. If people are like telling you to my father. Now I get a better than I can't get a better over here than one over here. So I was very problematic every time I'm against you. Okay? So if you want you don't write off that time. You still believe that something good can come out of that time.
build her house. And if you will tell about them, you will enjoy that home. Also, so they were the first treasurer. When I started, I came there, I was my first treasurer. And when we go today, come to the in this silence, can I send them the recharge card? In fact, when I take the recharge card, the recharge card since 2004. In Kasuka, we go today, they go to recharge card, we go to Canada. Or how can I supply the recharge card that they use on our phone? And the fact that teach you to do, you go, not teach America. Everything that the church card, the 100,000 naira. That people will be channel full market every month. The church card. So, we go to America, room, money, whatever, so the record come on, when I ask you, Safria, Canada, can change your way for the 60-something thousand. So far, I left 60-something thousand in America, for about 60. Before, I tell you, before 2 months later, all you people 109. Because so poor, but you can take a free hand. But for the people who are cook, I'm not going to take one people make a perfect ministry. Your mind and your mind need to be encouraged. Words of wisdom, real proper moment, encouraging your life. One of the most difficult tasks man will be given in this life. We all can, especially where we were born. And then eventually today came to me. If you felt like a principle, or say, now normal, I get all that over. And I get all that over. Oh, well, then there's a man not here. I mean, yesterday, each and every phone came and just sent a message now that way.
the wife of retired Archbishop and Bishop of Nnewi, ISCS Jesus. I na-anabata Venerable C.D. Nwachukwu, onye na-anọchite the Bishop of Ebo Diocese. Okay, you're welcome in Jesus' name. I na-anabata ndị ọrụ niile ndị Achịdịke siri bụ maka onye Nnewi bụ Achịdịke na Nnewi Diocese. So ndị Achịdịke ndị Nnewi buru ibu ebe a, ndị Naija nọkwa ya. So anyị na-asị ndị niile nọ n'afa Jizọs, ndị Kano, ndị ụkọchukwu ndị ọzọ, ndị ọrụ, onye ọbụla gị na nke o jiri nọ n'afa Jizọs. Anyị na-anabata St. Mary's Church Choir. Ndị anyị nọdụrụ onye nwaanyị gozie n'afa Jizọs. Then His Grace Choir. Ndị anyị nọdụrụ ha onye nwaanyị gozie ụlọ. Na ndị si ebe dị iche iche, ọ bụrụ na ifuru Samuel Okechukwu, the former chairman Lagos branch, a nwere oge mfuru ya ebe a. Anyị kelere anyị ndị Lagos, amụrụ maka present chairman afọ ya esi amụrụ mmanụ ya. So nọ n'afa Jizọs. Anyị na-ekele ezinụlọ ndị be Chukwuma. Ekwugo a lot about Mama Philomena Ngozi. Ụnụ ma oge Prince na-ekwu okwu. Ọnwụ ya wutere m maka akwadosigo m otu anyị esi mee the birthday. Ka o si eme bụ na nwaanyị a bụ nnukwu mmadụ. I am happy for Chief Afam Chukwuma, one of his sons. Otu a bishop si igwe adịmagoro onye na-asakọrọ mmadụ. Mana ka o si chọpụta m nsogbu bekee bọsụ Krismas ọsọ bịabe ha ọ ya bụ mfụ mama anya. Ọ bụrụ na mama batara maka ọ bịara Krismas. So bọsị aha ericha omete mma fụ mama anyị kelecha ọ ya abanye mụ na efu mana ya afọ ọzọ. So n'ọnwa obere ọsị na a ga-emere mama 75th birthday. I told a date. So now I finish August week on 13th of August. I say all the Bochama. They now awesome. Now project I got in favor of that birthday. May salon you head of this year. Ya boy ya give me a copper head of a birthday. So, Babu Niebo Herodias, or Siasibuti, John Manaka. So, since project Oya, change, can one be committee? What shall I say project? I saw my guy when we get a legacy project. So, Basaji be 70 when they had where Mobon and car walk. So that morning. The same year it is, see an I request can handle the birthday present. So now we are asking that Mama have that money. So we are say when I have balances, I can see the woman and say they have what I call. When I wait, I'm going to be behind because the birthday I go be what I said is so project Awka-Etiti. So Oweta-onyeora project I was able to make birthday. Second always say I want a memorial service. Only my God goes on the Anambra Jesus. I need a develop friends. The other have Awka-Etiti for diocese. So I ask you only my God Ezeonu, Ezeonu. Make one guy, Mama, to go to. I don't make it to come to me because Bishop was a Naka. Manoya, I didn't get a one leg to one day, but about 80 sound. I never could have business, so say for your child. So again, you could be on. Can legacy, Mama, can be short, you keep you enough for Jesus.
agaghị achọ onye na-efe Chineke achọ n'ezinụlọ n'afọ Jizọs. Ka anyị gosi onye ya ekele n'afọ ezinụlọ, o kelesizie ka anyị ụlọ bịa ka ekpere n'ekpere. Kelele Jehova n'ihi na ọ dị mma. Biko Ezinne Ngozi Chukwuma, anyị na-ekele Chineke na mbụ n'ihi ndụ na amara o nyere anyị maka ọnọdụ a. O ji aka ya kwado ka anyị bịa, wee na-asị ka ọ nara ekele n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Ọ bụ eziokwu na nna anyị onye nwe anyị Venerable Eze Nwaka ekelesigo ndị bishọps anyị na ndị chọọchị, mana karịchasịa pastọ mama maọbụ ụkọchukwu mama anyị bụ ọ bụ ụkọchukwu Ndụbụisi Obi nke bụzi bishọp Nnewi ISCS. Anyị na-ekele mmadụ n'ebe ọ pụrụ iche sị ka Chineke gọzie gị na mgbe ịkọ na mpụ ya dịka onye nchụaja n'aha Jizọs. Agha abụ ikele ọzọ nna anyị Bishop Awka-Etiti. You're welcome, sir, my Lord. Up on my father's classmates. While I built my father was born standard 1 to 6. And my father was first, that's Zebendiro, Anambra State. So I have this year, I have academicians, bright students, so we got here to but every represented my own bishop, even evidences for Port, the Right Reverend Innocent Akwaudo, every represented by the Venerable Chukwuma, Isaac Achineke Gozie Jesus. Finally, on that line, the Right Reverend Chukwuma, the Bishop of Mbani Diocese. You are welcome, sir, on behalf of the family. God bless you, my Lord. Also, finally, Ndị Ụkọchukwu si Port Harcourt we have the clergy from Port Harcourt, River State. 2 dioceses are being represented. One, we have clergy from Niger Delta North, where my sister is also a clergyman's wife. That this is Wisdom Wadosi. Dr. Mrs. Wadosi. D.A. Obreva, the Venerable Dr. Emmanuel Wadosi. So they all the clergy in Nigeria. Caritas here, my clergy family in every diocese. Starting from my own vicar at the Cathedral of All Saints, where we are serving. The person of the Venerable Alex Lucifer. Yes, sir. My former vicar, the canon, my own elder brother in the diocese, the Venerable retired Ikechukwu and the Venerable Doctor. You are welcome. And all the clergy in the diocese. And no particularly in the Mandisi family, Mandisi Evangelist, Ndi Nnewi no eba. Ha no landlord and the Niger. Mandisi go outside. Chineke gozo in the n'aha Jesus. Then I make a no. Of course, they can or Niger. Na Ezeonu. Where say Chineke gozo man be number aiba. Number no. Is like where the man decided waking and no so that Chineke gozo. So now can come nobody she for she got Mama, that's not Mama Tinye Joseph. Nyameleji by Joseph. Praise the Lord. Nya project into a fact ministry from follow up. Naki Agano power ministry. So those days on a challenge. I bet I boy. So one girl someone na Dubai to some go on money na naturally Kugo Chukunofia, Kujo Chukuriku, where he in America, Maria. Suddenly, Onyaho, Resource State, they want to say, yeah, you can't have the McKay, you're going to say, I'm going to
So kemgbe ahụ ịmakụ nwata na-eto eto fụ na ya bụ ihe nke ọnwa eziokwu. Kemgbe ahụ wee sị na m na-emerere m ga-eso n'ije ozi ya. From there, ọ gbara ụmụ iteminesi. So n'ihe m na-ekele Chineke na mama mere ezi ndụ were sị ka Chineke gọzie mmadụ niile ndị bịa wee nọnyere anyị. So n'ihe niile Chineke ga na-asọpụ nwee ihe ọzọ anyị ji na-abụghị ekele. So na dịka anyị ga-ana ebela anyị dịka ezinụlọ mgbe anyị ga-ana Chineke na onye ọbụla Chineke butere anyị ma ndị si ihe metara aka ma ndị si ihe na-eso. God will lead all of us safely in Jesus' name. Bika na Bishop ka anyị ga-eme Right Reverend James Bishop Adedeji, the Bishop of Diocese of Lagos West, heavily represented by Reverend Canon Mosike. So, as a person, we are chaplain, Canon Mosike, or we are I my elder sister, Lady Ada, from Anambra Diocese. Also, the banner for Awka-Etiti. My in-law, Venerable Archdeacon. So I can make a Awka-Etiti. The man I am was started. So, Archdeacon, now I understand because Canela in the Archdeacon, Canon Mosike, Canela in the Canon. Reverend Governor, gentility, Canela in the Netherlands, when it is Canela in the prison, now Jesus. Okay, thank you very much. Come
Take my page 24, Abu 50.
naanị mkpụmkpụ mgbe ịdị ndụ. O jupụtakwara na ihụju anya. Ọ rụpụtakwara obodo akwa ya dịka ifuru osisi. Ọ na-agbapụ dịka onyonyo. Ọ dịghị anọgide n'otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-akpakpuru n'ihi inye aka ma ọ bụghị gị, onye nwe anyị, onye na-ewe iwe kwesịrị ekwesị, n'ihi gị onye nzọpụta dị nsọ kasịkwa n'ebere. Alara anyị nye n'aka ihe ụfụ dị ilu nke ọnwụ ebighị ebi. Onye nwe anyị, ị maara ihe nzuzo niile nke obi anyị. Emetụla nke ukwuu onye na-adị ndụ ebighị ebi. Ekwela ka anyị tapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ. Ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m. Onye ọbụla nke na-abịakwute m ga-achụpụ ya mkpọrọ. Gị onye mere ka Jizọs si n'ọnwụ bilie ga-ebiekwara ruo Philomena Ngozi, nke nwụrụ nye n'ala aja na ala aja. Ntụ na ala ntụ, uzuzu bụ arụzuzu. Ka Chineke were amara ya n'ụlọ ọrụ ịhụnanya anyị ka o kpee ka anyị niile na-echetakwa ọnwụ ebe anyị na-adị ndụ, na-agụtakwa ndụ ebe anyị na-anwụ. Ka ọ ga-abụ n'ụbọchị ikpeazụ nke ndụ anyị, ka anyị soro n'ọnụọgụgụ ndị ga-aba n'ọṅụ nke mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst onye nwe anyị. Onye nwe anyị mere anyị ebere. Onye nwe anyị mere anyị ebere. Onye n'igwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, ị ga-esi emere n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị taa nke ga-ezu anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu onye nwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edebala anyị n'ime ọnwụ, ma dọpụta anyị n'aka ji ihe, n'ihi na alaeze nke gị na ike na otuto niile. Amen. Ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ anwụ n'ime onye nwe anyị site n'ugbu a na-azụ mgbe onye na-adọgbu nwa ọrụ zuru ike. Ekwenyere m na m ga-ele ịdị mma Jehova n'ala ndị dị ndụ. Inye aka anyị dị n'aha onye nwe anyị, onye mewere eluigwe n'ụwa. Ngọzi dị n'aha onye nwe anyị site n'ugbu a wee ruo mgbe ebighị ebi. Nunc Dimittis. The blood of his eternal covenant make you perfect to do his will, working in you that which is well pleasing in his sight. And the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be amongst you and remain with you now and always.
n'ihi ọtụtụ mmadụ ejiri akwụkwọ ndị ụkwa na-eduzi anyị ka a na-ekpochi unu n'akwụkwọ dịzi n'ụlọ ụka so si na-edu n'abụ ka ha wee na-ekpochi unu. Ka anyị nye Chineke ekele, ọ bụ ya mere ka anyị dị ndụ n'ụwa, imeela. Ezinne Ngozi Philomena Chukwuma was a lover of God and people of God, a woman who was very hardworking and supportive, yet a great disciplinarian, a woman so determined to live above apparent limitations. Her driving force is in positivism, is contagious to anybody around her, a woman of faith who absolutely trusted in God. Ezinne Ngozi Philomena Chukwuma ni Ezeonu was born to late Mr. Ezeonu and Mrs. Mercy Odife Ulangosi Osunkwo of Ejinandu village, Awka-Etiti, in Idemili South local government area of Anambra State on the 25th of June 1948. In her education, she lost her father, whom she could not picture his face at a very tender age, and later her mother when she was older but still a little girl. Her foster father, late Mr. Joseph Ezeonu, enrolled her in the ABC class in 1958, from where she moved up to elementary school in 1960 at Holy Rosary School, now Union Primary School, Ejinandu village, Awka-Etiti. She moved to live with her uncle, Mr. Julius Chukwu Ekeze of blessed memory, at Onitsha, where she continued with her elementary 2 and 3, after which she went back to Awka-Etiti and continued with elementary 4. There was a merging of elementary 5 and 6, and so that was the completion of her elementary school. She could not go further because of funds, and the value placed on female education at that time, despite her brilliancy, was low. However, she lived to see her children pass through the path of education and even got to the terminal degree with her encouragement. Career, there was no fund to continue her education despite her brilliant performances in school, so she moved down to Onitsha to stay with her foster father, late Mr. Joseph Ezeonu, and then picked up the job of a pump attendant at Ajib filling station at 6th Avenue, Onitsha, in 1964. She was on this job until the Civil War broke out in 1967. She then came back to Awka-Etiti and got herself busy with many jobs before she finally settled with Gari business. The business so prospered in her hand that she was popularly known as Ngozi Gari, before she got married and let go of the business due to the family demands and relocation. She later got engaged with other businesses such as confectionaries, sales of bottled domestic gas, and provision stores. She was very industrious and never stayed idle. Marriage and family. Ezinne got married to her heartthrob, late Leader John Zebendiro Chukwuma, where he was a first man on a traditional marriage on 12th January 1970, immediately after the Civil War, and the church wedding in March same year. The duo lived a very peaceful, emulating and harmonious life in a 40-year relationship.
The marriage was blessed with 8 children, 2 are deceased. She was a great mother any child would wish to have, a godly, protective, kind, and soft-hearted mother who loved her children, and yet a no-nonsense mother and a disciplinarian, a highly devoted Christian mother indeed. Christian and community life. As a lover of God, Mommy Chukwuma was involved with the choir and other activities at St. Joseph Catholic Church, Awka-Etiti as a young girl, and continued with same involvement after getting married and becoming an Anglican. She gave her life to Christ and became born again in totality in 1986 at St. John's Anglican Church, Aweta-onyeora, during a crusade in the church. She later joined Evangelical Fellowship in the Anglican Communion, IFAC, at St. Joseph's Anglican Church, Onitsha, and also became a staunch member of the hospital visitation team. When her family relocated from Onitsha to Mpo in 1989, she was among those dedicated and sent to start IFAC at the Anglican Church in Mpo Ago, where she was a member of the parochial church committee for about 10 years. She also held some posts at several times at the church, such as Sisters Leader IFAC, Evangelism Unit Coordinator, Hospital Visitation Team Coordinator of the Prayer Team. The women ministry was not left behind. She directly assisted the pioneer vicar's wife, Mrs. Ofebu, Reverend Joseph Ofebu's wife, now venerable. She was a strong member of the women leadership in early 90s under Venerable Obasanya, who was a church teacher. She was also a one-time treasurer of the women ministry of St. Paul's, Mpo. At St. Mary's Church, Awka-Etiti, she was an active member as she was among the group that established IFAC in the church. She would travel from Mpo to Awka-Etiti almost on a weekly basis to teach in the Bible study and follow-up sections until IFAC group was upstanding in the church. She was an active member of St. Mary's Onitsha branch before the creation of Mpo branch, where she was appointed a member of the Women Exco to start the new branch. She was also a regular attendant of St. Mary's Women General Meeting, popularly known as August Meeting. Her activities to God and humanity did not stop within the walls of the church. She also extended her godly services to the community. She was involved with the activities of Ndi of Umongaku family, Iruowelle village, Awka-Etiti, where she was once the chairlady of the meeting for 3 years. To the glory of God, today we have the privilege to celebrate a fulfilled life of an achiever, a peacemaker, counselor, and accomplished mother, and God's general indeed. Ezinne Ngozi Philomena Chukwuma. May her soul continue to rest with her Maker in Jesus' name. She has her survivors as her children, her brothers and sisters, her grandchildren, and other relations that are too numerous to mention here. May the name of the Lord be glorified as we continue to celebrate this life. In Jesus' name. Okay, Ndengwa, thank you very much. Continue. God bless you. My venerable Ogam. I
Izundo family. Okay, what you nakaja from Naba. Bye.
Thank you so much. Thank you so much. Thank you. Thank you. Thank you. Everybody see the people. If I come to your seat, please appreciate your girl. Thank you so much. I want to come in and see you. Onye na kwande na ndi na kwande ai na kasu dobi. Mana to ko no mana ka abro za ka mosu. Ka bu ife oru na mama puru ko na mesu eta. Ho ha. Ane ba ka ye me. E ba ka mosu ime. Can recognize the arrival of High Chief Awka-Etiti. They my own blood brother. If they put that cocaine, all one nigga of their life. Awka-Etiti. Oh, believe what they tell one day, people like that. Because they put that. I won't have here. I will tell you, I'm going to go have wait in the man photo. And right from time, when she got him, when she judged him,
That is the fellowship of the boy. You will know how to wear to say. The wife, Lord, I make a name. Not
From Anambra State, only Ezeonu High Chief Afam Chukwuma obodo Oweta-onyeora No one goes to
Ezeonu family. Ọdụ ha bụ ndị anyị na-ekele. Itele ọkara. Itele. Ị na-ewepụta na pọketi.